Gọọmenti Anambra steeti amalitego ịga njem nneta n'ụlọ ọgwụ ndị nnọrọ onwe dịgasị iche iche na steeti a. Ya bụ njem bụ nke malitere n'Ọka ma bụrụ nke duru ndị otu ahụ ka onye ndu ha bụ onye isi nlekọta ahụike na ya bụ ministri Dr. Ugochukwu Lobelo wee gaa n'ụlọ nlekọta ahụike dịgasị iche iche dị n'obodo a. Onye na-akọrọ anyị ihe gbasara ahụike bụ Chibụzọ Okoye wetara akụkọ a ka ha si wee gaa ya bụ njem. Mgbe ọ na-agwa EBS okwu n'Ọka ka a gachara ya bụ njem nleta ka dọkịta Lobelo mere ka amata na ya bụ njem nleta bụ nke dị oke mkpa dịka ọchịchị gọvanọ Chukwuma Soludo si wee na-agba oke mbọ inye ndị Anambra ọnọdụ ahụike bụ ịgba nke enweghị ndị na-egwu ojoro maọbụ ndị etozughị etozu so alụ ọlụ n'ụlọ ahụike dị iche iche na steeti a. Dọkịta Lobelo gara n'ihu mee ka amata na onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Afamobidike nyere ha iwu ka ha garịa na ụlọ ọgwụ niile ọkachasị ndị nke nwere onwe dị na steeti a iji chọpụta ndị ahụ aha ha adịghị n'akwụkwọ ụlọ ọrụ na-ahụ maka ahụike, ndị na-eji ndị ọrụ ahụike azụghị nke ọma, tinyekwara ndị nọ na ebe adịghị ọcha ịnọ na-agwọ ndụ nọgasị iji mee ka ekpochapụ ụdị ụlọọgwụ ahụ. O kwuru na ha anaghị enye ụlọọgwụ ọbụla oge ha ga-abịa iji wee mee ka ha nwude ha dịka ha si alụ ọlụ kwa ụbọchị. Dọkịta Lobelo gara n'ihu wee lụtụ aka na ụlọ ahụike ndị ahụ gọọmenti nwe bụkwa ndị ahapụghị na ya bụ njem dịka onye kọmishọna bụ dọkịta Obidike na ndị otu ya na-agagharịkwa na-ahụ na a na-alụ ọlụ n'ebe ahụ nke ọma ma tozie gọvanọ Chukwuma Soludo etu o si nwee ndị ọrụ ahụike karịrị 300 n'ọrụ na isi nsaa ma kwue na ha enyego aka inwelite ọnọdụ ahụike nke steeti a. Ọ kwararịrị na ha mechiri ụlọ ọgwụ King David Specialist Hospital nke dị na 6th Avenue Ọka ka ọ kwụsịgodo ọlụ obere oge maka na aha ụlọọgwụ ahụ adịghị n'akwụkwọ gọọmenti ji nke edere aha ụlọọgwụ dị iche iche dị na steeti a, yana na ụlọọgwụ ahụ ji ndị ọrụ ahụike etozughị etozu, tinyekwara na o ruru unyi dị egwu ma kwue na ọ bụrụ na ha mezisie ihe ndị ahụ a gwara ha mezie na a ga-emepe ya, mana ọ bụrụ na ha kpọọ ntị nkụ ghara ime ihe ndị ahụ a gwara ha na a ga-emechi ya bụ ụlọọgwụ kpamkpam ka ndị ọzọ nwere ụdị ụlọọgwụ ahụ were mụta ihe. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.